Ee, Igbo ndị ọma na-ege ntị, awụchigokwa m ọzọ n'izu ụka dịka m na-esi awụchi mgbe niile na ihe igwe onyonyo unu nke na-eme na isi mbido telivishọn. Ee, mana mgbe ọla mwụchi na ọ na-abụ sọsọ n'oge aṅụrị ka ọ na-awụkarị ya. Ịma na awụrụ m onye na ihe aṅụrị na-amasị m, so ọ oge aṅụrị ka m na-ewetara unu ihe nke na-akpụ unu obi aṅụrị, na-eme unu obi polina polina. Ee, n'ụbọchị nke taa ọ ga-adịkwa iche, ọ ga-adịkwa kpọkpọ dịka ọ na-esi adị. Ee, maka na anyị nwere akụkọ ndị ama ama, ee, ya na akụkọ ndị nke na-eme n'ime ndị egwuregwu. Ee, anyị ji bịakwute n'ụbọchị nke taa. Ụmụ onye ọrụ na ya na-anọ mgbe niile, ọ ka bụkwa mụnwa, Maazị Ekemezi Chibuike. N'ụbọchị nke taa nwere m ezigbote onye ọbịa mụ na ya ga-anọkọ. O nwere ike na ahụkwa ihe ya na ihe emume nke isi mbido TV. Aha ya bụ obere Maazị Goodluck. Ee, ngwa, kelenu ndị nke na-ekiri anyị. Bụ ndị ọma na-ege ntị, ndewo. Aha m wụ Goodluck Nwogu. Ee, mana ihe eji ama m wụ G. Awụ m nwa Imo Steeti, Ezinihite na Mbaise. Ee, ke nke izi mesapụ n'ihu nụ. Ị na-ekere ọha na eze na-ekiri gị nya Igbo nji Igbo nji eme ọnụ. Aha m bụ Goodluck. Ee, abụ m nwa Ezinihite, ee, nke nọ na Mbaise. Ee, ejiji mara m. Ọsọ ji edekwanụ ọsọsọ ji ka eji mara edekwanụ. Ị na-eme ikwe ndị tara nsị gbara Ee, onye akwa. a bịara ịma m njakịrị o. Ee, Igbo ndị ọma na-ege ntị, gasị nke a m jidere onye a na-ahụ ya n'ọkụ ka ebe ahụ nyere ji n'ọkụ. Ọ bụrụ na m na-ahụ ya n'ọkụ, kama m na-aga ka o mesapụ iru, maka na ọ bụrụ na o mesapụ iru ka ezi ka ọ ga-esi bụrụ iru gbachiri agbachi bịakwute n'ụlọ, ọ dịrị ọnụ mmanụ. Ee, n'ụbọchị nke taa, ịma na n'izu ụka nke a gara aga, ee, ihe nnukwute ihe dakwasịtara ndị otu na-eme ihe emume ihe nke egwuregwu, ee, ya bụ entertainment industry nke Nigeria, karịsịa ndị nke na-akụ egwu, ya bụ the musicians. Ee, n'ihi na otu onye n'ime ha, otu onye bụ ndị nke bidoro na ndị ama ama n'egwu, ee, ndị a na-akpọ reggae artist, ee, otu onye n'ime ha hapụrụ ụwa a, ee, wee jekwuru onye kere ya, ya bụ Ekelele Elumelu, onye nke eji Ras Kimono wee mara. Ee, ama m na ị nụrụ n'akụkọ Ras Kimono a. Yeah, oh, ah. Na ya mere iji wee gbanwere ihu na ọ na-ewute, ọ na-ewutekwa mụ na onwe m. Ọ bụzie ka eji meni nke onye tara nsị gbara akwara. Yeah, mmasị ma ọ bụ onye hụrụ reggae n'anya. Na ị hụrụ reggae n'anya. Ya ma wụ mmasị ọ mkpa reggae, that is, ọ na na reggae. Ee. Mana ide ebunu dread, imebi dread. Dread. Ya imebi isi gị nke oto ogologo. Ihe na-ekwu, mana lekwe. Nke ị na-akọzi ọkụ ebe ọka ebe a ka ị chọrọ ime ya. Ọ pirate. But ihe m na-ekwu bụ, lekwe otu isi m dị na ọ bụ ebe m na-aga, achọrọ m ịkụ Nya, dread. Ị na-agbago n'ogo dread. Nọ na-aga, m chọrọ ime dread, Ọ but dị mma. ahụbeghị m. Ee, na-ejekwa. Ana m ele gị, mana ibugide ihe ha agwọ esikwara n'ime pụta. Ee, unu dịka si na-ekwu, Ras Kimono, ee, nwụrụ n'izuụka nke a gara aga. Ee, tupu ya nwụọ, unu mana onye a bụ onye kụrụ egwu nke na-emetụta, ọ egwu na-ewuli mmụọ anyị. Oh, yeah, oh, yeah. Ị ma na ndị Egwu ya wee uru, wee uru n'ime. Ndị reggae a, ha na-akụ egwu ọ ga-awụ igee ya, ịhụ na egwu a nwere ihe ọ na-akụzi. Ee, ọ bụrụ na ọ na-akụzi ezigbote agwa, ma ọ bụ ọ na-ekwu maka ihe na-eme n'ime obodo, ọ bụrụ na ọ na-agwara anyị ndị gọọmenti anyị okwu, ndị na-achị anyị, ka ha ihe nke onye ọla a na-emete emete Ọwụ n'ime obodo. apakara timbom ha na-akụ, ọ na-enwe uru n'ime. Ha na-ewepụta ohere nọrọ ala A na-ezi ozi n'ime. Dee egwu ha. Oh, yeah. Ọ bụrụ na ị ga-egwu ha, egwu ha na-enwere ihe ọ na-akụzi. Oh, yeah. Ịghọtago? Nya otu egwu ha n'ime ha wụ otu egwu n'ime ọ kụrụ nke onye ọbụla ma n'ime obodo ya n'ụbọchị taa bụ Under Pressure. Nya nke ọ gụrụ, "Under pressure, my people are under pressure, no food fi we belly, no money fi na we pocket." Nya ndị mmadụ eribe nri, ego adịrọ n'akpa. Ọ na-eme ka ndị Na ndị na-achị ọchịchị. masị otu otu obodo dị, ihe na-eme n'obodo. Ihe a bụ Aye. ihe a bụ ka ndị mmadụ, ozi ọ na-ezi ka ndị mmadụ nụ na ọwụ sọsọ gị nwa na-agabiga ihe ahụ ka ọ na-eme, na ọ na-emetụta onye ọbụla niile. Nke a bụ izi ije na-ezigara ndị na-achị anyị, Mmadụ ndị niile ọchịchị, nọ under gọọmenti pressure. okwu. Mgbe ahụ, ee, egwu a bụ n'afọ 1989 ka ọ pụtara. Ee, ya na ndị Jazz Band nke Majek Fashek na McCroy kwa otu n'ime ha mgbe ahụ nke ị na-eme. Ma amụla gị na 1989? Amụbere ma mana Mana gị ka ị na-etere, ịnụrụ egwu ahụ. Ọ ya mee kee ego ya n'ụlọ mee bishọs. Ka isi wee tie, ka Mụ isi na wee mee Ras Kimono. Ọ dịka onye, ọ dịka, ee, ịma na onwe onye gị na-amụkọrọ gị na, ma ọ bụ onye ịma mgbe unu na-etokọrịta, ma mgbe onye a na-eme ihe gị onwe ihe i chetara mgbe onye a mee isi hai. Si obi m ike ya anọ. Ewefula ofu. Ewefula ofu. Ewefula ofu. Na o ji o were Ọnwa atọ o were nọ. o were kpọrọ ewere reggae lawa. Ọ ya ohere nọ. Ka Ohere eke obi nọ. gị esi eke ya anọ, ka eke esi eke obi gị anọ. Mba, no, Ras Kimono wee one. Atọ. Nya chere, chekwa ka m bịa. Otu ọ hapụrụ nawa kịta, o were ofu. O were ofu. Nya na obi gị ezuzi ezu. Ozuzu ezu. Nya na izu ozu oke na mmadụ kịta. Gịnị ka ị chọrọ ikwu na? Ọkwa n'ihe ị na-ekwu. Chọrọ ịgba Ana m njakịrị. ajụ, ana m ajụnụ gị n'ihi na ị sị na eke obi gị ụzọ anọ kịta na o were ofu wee nawa. Ya ka onye ọ ga-awụ ka onye ke otu mmadụ ga-esi were kwu nke ọzọ na ka mara ma tupu anyị pụọ na ihe mma ka m were ofu na akwụ. Okay, ọ bụ nwa na-ewere obi mmadụ na ka Ee, ka obi mkpụrụ obi ya zuru ike nụ. Na mkpụrụ obi ya zuru ike na N'udo. ndokwa, nwanne m nwoke. Ee, nke a bụkwa ee ọzọ dịka ibe wụrụzi ndị nke na-eti egwu kịta. Anyị mana dịka ọ nwụrụ, ọtụtụ ndị na-eti egwu zipụtara ozi, ee, degara ozi mgbaru nyere ya. Mmadụ dịka Two-Face ha, Sound Sultan ha ka nkụ, ee, na-edepụta ozi mgbaru na-eziga. Ee, ịma na ndị na-akụ egwu mgbe ahụ na ndị na-akụ egwu kịta, ịma na o nwere ihe dị iche n'egwu ha. Ọ dị na e nwere ihe dị iche iche. Maka ndị nke ndị otu Raskimono ha, Majek Fashek ha, ee, Felix Liberty ha. Aha, ndị ochie. Ndị ochie nke na-eme "Hey," Ọ ha ọ ha ha kụ ụmụazị egwu ugbu a uru. Ụmụazị ugbu a eme ha na-eme "Hey, hey, hey," ọ dị ka ọma mgbe ewu obere Maazị Goodluck. Hello, hapụ obere, enwere ike ịkpọ maazị ala. M hapụ obere na mkpọ gị maazị. Etoro that side. Ị ga-etoru. Ee, mgbe ị tolitere n'ebe ahụ ya kpọzie gị maazị, mana kịta ka bụ obere ọ maka obere ihe ndị a na-apụtasị ebe a ka ị na-eji agwa onwe gị. Oh Lord. Ee, dịka m na-esi na-ekwu, egwu ndị a ndị a na-eti mgbe ahụ, ee, egwu a bụ egwu na-akụzi ezigbote ihe. Ọ ihu ndị toro mgbe ahụ na ị ga-ahụ na ka ha si akpa agwa, ka ha si eme omume. Ịma na a sị na ihe nke ị na-anụ mgbe niile na ọ ga-enwe Ndị mmadụ ha si o nwekọrọ na time, o nwere seasoning n'ime egwu ha. No, na-aga na iche. Ịma na egwu ọla mmadụ na-ege nwere ka o si emetụta ya na ka o si ọ ga-enwerịrị ihe ọ na-egosipụta n'ebe ị nọ. Ọ bụrụ na iwu onye na-ege egwu, ee ee, mekwa nke a, mee nke a, ma ọ bụ egwu ee apụtara ka ị ṅụọ mmanya mee nke a, ị ga-ahụ otu ndụ onye anyị adị. Mana ọ bụrụ na ịbụ onye na-ege egwu na-akụziri mmadụ ihe, egwu na-ekwu maka ọdịnihu, O nwere otu ndụ ị ga-ahụ na gị ga-adị, ee. ndụ onye ahụ nweta ndụ onye ahụ ga-adị. Ee, ndị niile giri ndị kụrụ egwu mgbe ahụ, mmadụ dịka Onyeka Onwenu ha, The Stallion, ee, Raskimono ha, ka mkpụrụ bịa Mgbe ka zuru ha ike na mụrụ ndokwa. gị? Eh? Mgbe ka ha mụrụ gị? Ọ dị ka gị ma ahụ na 70s ka ha mụrụ gị. Ị na ma ị ga-ama na ịma na mgbe ala m bịara ime ọ O bụ na teela aka ị mụ na lọrọ. Ndị mụ na ndị nne na nna ka mụ na ha na-arụkọ. Okay. Ee, na ihe emume nke mụ na ijele nwaanyị ọ ga mana mgbe ala m na-ekwu, m na-ekwugara ndị nne na mụ na ndị nne na Gị nna na-ala na-arụkọ. Gị na-ala 80s, na-ala 90s, na-ala 70s. Ọ gbasara gị? Ehe, na ihe ọzọ m na-ekwu kịta bụ ka egwu iche na a na-akụ n'agbụrụ a kịta na dịka egwu ndị nke gboo ahụ. Ile anya ọ a ga-abụ African China. Ịmasị African China, ọ ka na ama m. Ị hụrụ nke a ọ gụrụ lately, Letter to the President? Ọ gụgoro nke o tegoro, ọ gụrụ nke anọ, nke ọ gụrụ, nke ọ gụrụ 1999 ka ọ bụ 2000, Mr. No, o President, nwere lead us well. Mba, o nwere nke ọzọ. O ji egwugharịa anya ya nụ. Ee, Nke a na-eme, nke a na-akpọ nụ remix ma ọ refix. But Ọrụ ya. Ee, ama m, but ọ wụ second letter. Mmasị o deela letter nke mbụ. Ya o dere nke mbụ, aza ya a reply, ọgụ ọzọ ka Ọ banyere na spam mail, na spam folder. Ee, ọ gụrụ o dere nke mbụ, aza ya ya ka ọ gụọ ọnụ nke a, maka na agba ọtụọ n'ogwe, ọ gwara ya tụọ n'ogwe, ọ manụ ma ogwe ka a bịara Africa akụ. China ka na wee ihe a ihe ọ na-ekwu gbasara ndị na onye a rugged man manya were. Ya ewepụ mmadụ na-abụ nwa ezi ndị ọzọ. Ndị ọzọ ọ wụ just shake, shake, shake up and down ha na-eshake, so Ya ndị agbụrụ unu agbụrụ na ụdị egwu na-amasị unu ka ha na-akụrụ unu. Ibidola ọzọ. O nweghị ihe m bidoro maka na Ibido no oh ihe onye na-ekwu ka ọ ma anya ya nụ. Akwụsị nọ ndị Okay, ịmaghị shake, shake. Shake shake ka ọ No, gịnị? ịmaghị ihe o shake, shake. Shake shake ka ị kpara Mba ya. luko Ehe. jụọ ọnụ gị ko ịmaghị ihe o shake Mba, shake. Maazị Goodluck, obere Maazị Goodluck, Ịsabele m ajụjụ. obere Maazị Goodluck, Ịsabele m ajụjụ. ka isi wee kwuo Ịmaghị anya ka m ji ihe- na-ajụ gị nya nke a kịta na ọ bụ sọsọ mmadụ na-abụ ka ịma na-akụ egwu na-enwe ihe ọ na-akụziri. Eh? Mana ma Oriental Brothers ha ncha ha na-akụ egwu ọzọ. Oriental Brothers ndị ochie ha na-akụ egwu, ndị nọ na Africa na wụsị African China na-akụ egwu. Ọ just ihe ọ just dropụrụ recently, sọsọ ihe ọ Ị ga-asị na nke a hụrụ mgbe ị nụrụ ya nụ. Oge m nụrụ Letter to the President, Ọwụ gị ka ọkụkọ nke ọkụkọ kokoroko, mba, ọwụ that one. Ọwụ nke Mba. Hey! Nwanne. Ke nke ị na-ene akwụsị na ọwụrọ nke ọkụkọ nke Ọ okporoko wụ ya, ahụ ọ wụ ka ọ ka ọ gụrụ. ka ọ kọrọ ọkịrị. Ehe. Kezi nke ahụ ke nke ọwụrọ ọkụkọ bere na nke ahụ Ọkụkọ agwọ ka bụ bere o onwe ihe bere na nke a. Nke a dịka reggae, o mere ya dịka reggae, obere reggae, o wetu o si Nya mee ya. ihe mere ọ dị ka egwu reggae na-amasịwa gị, nke a ọ dị ka egwu reggae ka ị na-adịwa egwu. Ma Magic Fasheka ha si send out the rain. Ya ka isi eme dịka ị hụrụ mgbe ịma na nke ikwu kịta Magic Fashek, ka ọ bụ eziokwu, ịma na oge ọ na-akụ egwu, ee, ịma na ọ ya ka na-akpọ the rainmaker. The rainmaker, no, oh, that rain, send out the rain, ọ gụrụ Ebe ọbụla ọ gụrụ egwu a mgbe ahụ mmiri na-ezo. Ebe ọbụla ọ gụrụ egwu send down the rain mgbe ahụ mmiri na-ezo. Ọ wa ha si kpọọ ya the rainmaker maka ọ dị ka ọ wụ and ige na egwu nke a, o nwere ebe ọ dị ka ọ na-agwa nwaanyị mmiri ka Ka ọ gịnị pụta mee? ka ọ pụta ka o mee ka ihe a Ka gịnị mee ka mmiri bịa? Ka mmiri short ndị a Ee, dị ngwa, jide okwu ọma gị n'ọnụ. Ee, Igbo ndị ọma na-ege ntị, ewele bịa na ka anyị jee obere ezumike n'ihi na a sị na onye ọbụla na-arụ ọrụ, ee, na-ezu ike. Ka anyị jee obere ezumike, ka anyị jee gbata obere egwu n'azụ ụlọ na ya na-abịanụ mana ya na anyị.